Oranese Abu Major of Africa Otiegwa kasili kesi ejaja Abia mukansi abia Anyana mudalu no Anyana mudalu Anyana mudalu no Anidaje Anyana mudaje Anyana mudalu no Anyana mudalu Anyana mudalu Ay Anye kodi Anyonya mive megwenya Ebulenu anyanyido Akodi igwe Ngibwa ni bulubulu Anyonya mive megwenya Anyanam Akana zondia ne mebu Anyanam udalolo Abu Major of Africa Ikune mudu na miata Tata boye Kambiale na huoragi Kanyega gene Anyana mudalolo no Anyana mubatulu zuge Anyana mudalolo no Abial mukanya gekene Makiva de mine melindia nam Anyana mudiko dalu Abu Major of Africa Ezeni onye obabu Abial mukanya gekene Anyana mudalolo no Anyana mudaje Anyonya mive megwenye Ani bulubulu Ebulenu anyanyido Ani mbaraka mbaka Anyana muji wedi ebube Anyana mudaje ni Anyana mudaje olunu Ndi non America Bikonye chega mwani azova Hai Ndi non echie Akodi Ogwange na azova nu Bikonye Ndi non Europe Anyana mogwange na azova Abuna Tony Major tisi Anyana mudalu olunu Una kwadobe Anyana mudaje Anyi kolina Ine mekanli anyi puta Anam bu full basket
of Anambra State. Anyị ọkwa gị na-emeta nya bụ nri. Anyị kụ ọkụ azụ. Ọkwa anyị na-ebute azụ karịsịa. Ma nye bụ azụ. Ọkwa naanị ka ọ dị ka nna jụ. Anyị na mụ dalụ ọlụ nụ. Asị na arụmụ niile. Na ọ bụla ọnụ na o suru inye eke nne. Anyị na mụ dalụ egwu anyị na mụ dejọlụ nụ. Anyị na mụ na lekene isi anya na-atọrọ n'ezi. Isi ndị na mụ a na-atọrọ n'ezi. Ma n'eziokwu nụ. Anyị ọkwa gị na-eme ya. Anyị na mụ dalụ ọlụ nụ. Anyị bulubulu. Anyị na mụ dejọlụ. Onye na-eli ego n'ọgbọ a. Anyị na mụ dalụ ọlụ. Onye na-eli ego a. Anyị na mụ Onye dalụ na-eli ọlụ. ego a. Dalụkwanị. Ego akalịa. Dalụkwanị. Onye na-eli ego a. Dalụkwanị. Eme ka mmadụ anọ okene ka ọ bụ ụwa. Dalụkwanị. Onye amụma ndị Anam. Egwu omenu. Ndị Anam. Chiche. Oli ego na ụkọ ego e. Ego akalịa. Ego akalịa. Biko na ndị mmadụ na-azụ. Ihe ọgwụ alụsị ndị kwune m. Ọ ebe egwu ka a na-eme. Ihe ọgwụ alụsị ndị kwune m. Ikwune m dị na mmịata. Mmịata igbudu nwa ya ka. Obodo balụ ụba ka abịa. Mmịata igbudu nwa ya ka. Mmịata igbudu nwa ya ka. Mmịata igbudu nwa ya ka. Ndị balụ ụba ka abịa. Ndị na-egwu ọnwara n'aka. Mmịata obodo eze. Ikwu nne m dị na mmịata. Ihe ọgwụ alụsị ndị kwune m. Ihe ọgwụ alụsị ndị kwune m. Ihe ọgwụ a na-eme kene gị ihe ọgwụ. Ihe ọgwụ asị gị n'ala kene. Ihe ọgwụ ọka alụsị. Alụsị na-alụrụ nwaanyị ọlụ. Ihe ọgwụ n'ala kene ihe ọgwụ. Ihe ọgwụ ọka alụsị ọka alụsị. Nwada gị na-akpọ gị nnụ. Ihe ọgwụ alụsị ndị kwune m. Ihe ọgwụ abụ m nwada gị. Ịmalivi ga-emelụ m ihe ọgwụ. Biko melụ m ya. Ka egwu m wega n'iru. Ọ dị malili n'obi. Mgbasị anya bụ egbe. Olie n'ọgwa. Ihe ọgwụ ọka alụsị. Ihe ọgwụ ọka alụsị. Alụsị mmịata jide ebube. Ihe ọgwụ dejọlụ. Ihe ọgwụ ọka alụsị. Abụ m nwoke nwada mmịata ndụgwa ya ka. Ihe ọgwụ lụọ ọlụ m ọlụ. Ka egwu m nwee gaba. Ihe ọgwụ ọka alụsị. Ihe ọgwụ ọka alụsị. Ihe ọgwụ asị gị deje. Ihe ọgwụ dalụ ọlụ. Ihe ọgwụ dalụ ọlụ. Ihe ọgwụ dejekwe. Hey! Asị na ndị elutebe ndị bandị. Ndị bandị nọ na mgbada. Biko si nyefa nri. Biko ka onye paaki moto a Lagos 618. Biko ji ebugharịa moto gị n'ebe paaki adịrọ mma. Ọ ebe egwu ka a na-eme. Dalụkwanụ. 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 Ice. Honorable Anthony Collins. Nwa benne. Ivana Muti Abuso.
ovu nwa jikwala n'evi Honorable Anthony Collins nwa bụ nwanne ife ndị Anam niile Tony Collins nwa benne Collins nwa benne abụ dị mkpa ogologo ime Honorable Oramobe kisi eje aka meleza bụ ya Tony Collins nwa benne ife ndị Anam niile ofu nwa Anam ji eje mba ofu nwa anyị ji nwee dị ebube Tony Collins nwa benne ife ndị Anam niile onye na-eche abatago ọ ga-ala nwere obi ọma Tony Collins nwa benne ọkwa nke dị ife Anam ofu onye ji asọla nyanya Tony Collins nwa benne ọkọlọbi oyibo ịbụ dị mkpagburu dike ego ga-adagoso yeli n'ahịa Tony Collins nwa benne ị ga-achịlịla na mbara ana m ebu ya ọbụla amụma mana o nwere ife nna ya gị nụ Tony Collins nwa bụ nwanne enwere m ife nji eti egwu Tony Collins nwa bụ nwanne kedu ife ị ga-emeli mmụ bụ mmejọ egwu m akpọgo egwu ugboro nọ emelụ m nga na nji mara onye bụ Tony Collins nwa bụ nwanne mele m ife imeli ife mụnụ mgbe nweta onye dị ka gị na-agwazi agwa maka iwe egwu Tony Collins nwa bụ nwanne dịka obi chemanya mmiri n'anya enwere m ife nji eti egwu Tony Collins nwa bụ nwanne ọ bụ n'ọnwa March 1st ka m nọ na studio 2025 nwanne ayọ gị nụ na-enwere m ife nji eti egwu ife ndị Anam ife na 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 Anam Tony Collins nwa bụ nwanne Honorable Tony Collins nwa bụ nwanne ọnụ m ekene yi ka njezi ekene bezienụ Honorable Peter Udoganyala Negwe eze avọma na Anam mmiri na lugunu Mark B nke bụ representative Anambra East and West constituency eze avọma na Anam Udogala nwa Negwe eze avọma anyị ma yogi tata enwere m ife ntị eti egwu mgbe nweji onye dịka gị alili na-egbu m maka ngwa egwu maka bi ọlụ m eze afọma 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 isi
kenebezie ọ bụ onye kenegwu ọ bụ ndị African Talent Chief Simeon International Band ụmụ ike of Gabriel Africa. Nnekwe Orphanage Nnekwe of orimiri atụnụ Adires Property Nigeria Limited onye ọma Major of Africa. o ji 1 million eme ọgụ o ji 1 million eme ọgụ ọlụmịa o ji 1 million eme ọgụ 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 ice democracy na Anam ịlụlụ na 14 welie nwe meli ndị Anam ọgụ mana ịlụrụli onye mmụọ bụ agụ ibe nna jụ gị demokrasi ama m na ị chọrọ nkewe lụọla onye mmụọ bụ ụnọ ma ọ bụ na ibugolo omezulu inyere m 1 million naira demokrasi deji ọlụ asị m anyị ana na ichebe gị anyị ana m asị m nya chebe gị tinye na ope ka njezie ka njebe ọ bụ onye ka nna na ope Dr. Loyi Moses Chife 32 Anam greatest son 5336 best economic Anthony n'Africa niile number 1 philanthropist number 1 philosopher Loyi Moses Chife ofu okwu na-agwa gị dọkịta ịzụkata ndị na-agwọ agwọ zụgwọ ndị nwere talent na-agwọ bụrụkwa n'ibe niile anyị niile bụrụ dọkịta bụrụ graduate onye ya savụzi ibe Dr. Chife ịzụkata ndị na-agwọ agwọ dọkịta zụgwọ ndị nwere talent na talent bụ onyinye Chukwu ma agwọ bụ ibe mmụta otu ogo nsi yọrụ gị dọkịta igolu m ibe mmeji na-eti egwu Dr. Chife emere m nga na nji malụ gị na mụ na gị bụ nwanne biko melụ m charity begins at home. Ije. Biko ụmụazị a na-agba egwu na na-asụ. Kedu onye na-eli ego n'ụwa? Kedu onye na-eli ego? Onye na-eli ego n'ụwa? Mmadụ akalịa. Asịsị butebezie gift ndị gbara akwụkwọ. Ọ bụrụ na ibu gift wee bịa. Biko onye agbọnapụ ego. Agbọna ndị gbara akwụkwọ ego jos ofred bịa na onye ọma teli mejọ egwu ya akaligo amosu oti egwu akasili ka nje kenebezie m Chinedu Ubi oyi wee igwe bụ sak chief priest ofu onye eji achọla na m anya na Delta steeti niile Chinedu Ubi ọkwa nke bụ oyi wee chief priest ndị Anam
chief priest nke ọma mbala n'oyi egwu mekene gị chief priest enwere okwu n'ime nji eti egwu mgbe nwanyị dị ka gị na-akụ ọta ibe ji eti egwu chief priest follow me are you well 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 ice kanje kene bon obonye kene hai engineer Siri Obiora abo ezigbo onye rametiti ụtụtụ bụ mbọ aka na-alụ ụlọ dị mma nọmba 1 injinia ịlụsụ na ọmagbu onwe ya ọkwa nke bụ ụtụtụ bụ mbọ ọ rametiti ka isi eje ọnụ mekene gị ụtụtụ bụ mbọ eze ọmụgọ ka ịbụ ọnụ mekene gị ụtụtụ bụ mbọ tanksa ka nje ka nke nne ọ bụ onye ka na-ekwu okwu enu Chief Innocent Asylum Anja Nwachinyelugo 1 Nwachinemelu na Anam ọnụ mekene gị gọvanọ Mwaneke Ikenga Mwaneke na Mweza Anam obodo dike nya ka isi eje ọnụ mekene gị asị gị deje dalụ asịlị m dalụ deje ọlụ ka je ka anyị kene ezi oyi aka m bụ nwada m ọ bụ onye ke na-ekwu okwu ya Chief Chukwudi Chinweze ọpụta dị 1 n'ụmụdeze na ụmịata Anam oke nwada ọka chude na ụmụ ọbagụ ọpụta dị ezi oyi mma asị gị dalụ ọlụnụ yes ka je kenezienu High Chief onye gwelu onye aka Big Bogi Chief nwata kwacha ka na Anam landlord na Lekki ọnụ mekene gị nụ mana ibe nna gwa gị nụ enwere gwara m ibe nji eti egwu ma mụ na gị dị na mma onye mma igwe ọrụ aka melu m ibe melu ibe m nụ nwata kwacha ka na Anam Big Bogi melu m ibe melu ibe m nụ maka lile gbuo m egwu dị ka nje kene nụ Sansi na ọgwụgwọ Jidan ugegbe ndị mmadụ avụ ụzọ ọgwụgwọ Jidan na ikolobịa na bụ emere mmakọ Sansi na ọgwụgwọ Jidan o ji 100,000 mọgụ
inyere m 100,000 si m lacha ile asị m anya na mduwe gị nyechebe gị sansi na ọgwụgwọ jidan ugegbe ndị mmadụ abụ ụzọ ka nje kenebezienu High Chief Engineer Peter Igboageze nze dị ebube na nam nze bụ ebube na nam nze dị ebube na nam nwoke bụ dị mkpabulu ụdị ike nwego oyibo nze dị ebube na nam injinia kasịrị ike si ejaja nze dị ebube na nam nwoke nwere ego oyibo nwee mma nwoke ọkọdụ ka nje kenebe ezi oyi mụ Kenneth na-ekwe ọkụgwụ ha ụmana akwa ọkụkụ ndị Anam Kenneth bụ onye amụma Kenneth onye amụma Kenneth onye amụma Kenneth onye amụma onye amụma Honorable Patrick Udoba eze ego Anam niile nke bụ honorable na nọchite anya anyị na House of Assembly ibe nna ya gị nụ eze ego enwere m ibe nji eti egwu mana ọ dị malili n'ogbu mgbe nwezi onye dị ka gị eze ego na-akwa akwa biko maka ibe eji eti egwu Tony Major na round ozi up Honorable Patrick ndị egwu ogene Udoba biko melu mụnụ biko menụ bụ mbido ife imelu mgbe ibe m alele egwu ndị ogene biko anye na m ụdị ajọ ọlụnụ anye na m ụdị alụ ọlụnụ anye na m ụdị eje anye na m ụdị eje anye na m ụdị eje ọlụ anye na m ụdị eje anye na m ụdị eje ọlụ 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 ihe egwu dalụ alụsị ndị ikwu na-emu dalụ egwu ka ine no adị Anam nwere ndị egwu onye ọma Tony Major ụdị egwu ọnụ siri ike anye na m ụdị eje ọlụ anye na m ụdị eje ọlụ anye na m ụdị eje ọlụ anye na m ụdị eje anye na m ụdị eje ọlụ anye na m ụdị eje ọlụ anye na m ụdị eje ọlụ anye na m